If some people no die from misusing my content, abu mobile mus. Obelia. Maka even ndị ụka. Ihe dịka ọ ga-anwe ọka agwụ na n'uke. Ebe a Jesus Christ na-ebi eme miracle. Some people have died accidentally, right? In his adoration center, all these adoration centers, people don't die for there. People's blood have been shed there. So, our bills are more abu queens. So, if you're there, mloa this video now, cars parked at owner's risk. If you misuse any of my messages or things where I review, if you misuse the following information, you can't die. That's on you, mate. So, SOFU, if you're a dedicated fraudster, a Yahoo boy, right? Onyaya, nebunata ifa ezu, onyori, nezori, whatever, right? I'm not pro Yahoo. I am definitely not pro Yahoo. I am pro Agwo, and Yahoo is anti Agwo. But this is not utopia. Who idealism help inside hellfire, guy? So there are definitely no unicorns out here. So I don't care. Just no steal my own. So if you are a ravaging scavenger and the libe kwikwi mobuanu busu with mmuo, what you doing, fam? With mmuo iji aga ya ka ife na-emezi na-egwu egwu ọkwa asị gị na ori na amusu bụ nwanne ka efe bụ amusu adịrị ala ụla atụrụ bụ ezigbo amusu. Atụrụ ikwi oke bụ usu ọbagwu ife na-ada ala ụla na ndị eli ịpụta na ndị eli afọ atụrụ ka ọ na-akpa nri. Inwe ike nọ n'ime ọfịa na ndị eli atụrụ a na-akpa nri, ị na-ama ya n'anya si ata amusu already. Why not eat the big frog? Mwana bụ a musician, and when them fweni anu na-ebecha anu ọkwa yetago nu ọkwa ọbana mmụọ straight up na program we dey do out here. Okezunugo gị oshi, okezuo gị oshi ma na ọ bụ ezigbo onye ori. Ife idebe na nkọlọ ipi oke ya aba n'ime ebe a jebulie. So na onye oshi ya enye mmụọ ya oke, onye oshi na mmụọ ya yeli oke. Mana dịka nsikwu, cars parked at owner's risk. Maka the first thing ga-ama when interacting with entities bụ na ị ga-enwe discipline maka iji semen ugbo onwe gị na ndị eli. But I'm all for mmadụ ịmala ife ibie mụ ịghọta make ịgwọ ọgwụ knowledge open source ka onye ọbụla program ba ka anyị ma ma ife anyị pipụta na this our own science and technology. I made a song about crying. Men cry too. Cry to get the pain out of your system. But don't sit in your physics too long. Zabazian depression. Nothing like that. One of the things I don't miss from not being in Yahoo is that Adame Tatanotu. They go stressed out. So, your CL, your female CL, block again. Stream a weir while processing your pain. Then you must condolences.